Dịka otu ụzọ isi wee merube mmemme izuụka iwu nke afọ 2023 ga-amụta afọ 2024, ọkaikpe ukwu na Anambra steeti Justice Ọnọchie Anya Achebelu kpọtụrụ ebe a na-elekọta ndị mmadụ ma na-akwado ha ikpe ezigbo agwa na agụata ma tọhapụ ụfọdụ ndị mmadụ ebe ahụ. Joseph Ogbocha nọ ebe a ka anyị wetara ozi a site na studio anyị. Ndị ahụ ụlọikpe tọpụrụ ka ha naba gụnyere Izuchukwueze onye sitere na Nka, John Chidubem, Ikedịnachukwu Eze Ndụka bụ onye sitere Ụga. Ndị ọzọ gụnyere Chidebere Emena onye sitere Ụga, ya nakwa otu nwa amadi a na-akpọ Makwọchukwu Benjamin. Ụlọikpe ahụ nyekwara iwu ka nwa amadi Izuchukwueze bụrụ onye a ga-atọrapụ ma ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 14 ma bụrụ ụbọchị Tuzdee ma ọ bụrụ na o binyesi aka n'akwụkwọ na ọ ga-agazi n'iru na-akpa ezigbote akparamagwa. Onye ọzọ bụ Ikedịnachukwu Eze Ndụka, Makwọ Benjamin nakwa John Chidubem. Ndị ụlọikpe nyere iwu ka a tọrapụ n'ọnwa Jenụwarị dị na mkpụrụ ụbọchị 9 n'afọ 2024 ma ọ bụrụ na ha binyesi aka n'akwụkwọ na ha ga-abụzi ndị ga-agbanwe akparamagwa ha. Ya nakwa Chidebele Emena onye nyere iwu ka a tọrapụ n'ọnwa Jenụwarị afọ 2024 dị na mkpụrụ ụbọchị 31. Ndị ọzọ ya bụ ụlọikpe nyere iwu ka ikpe ha gazia n'iru na-aga n'ụlọikpe ọ na-agabu dịka onye jọkwa Chief Judge Anambra steeti nyechara ha ntọrapụ gụnyere Emmanuel Umodunukwe, Azubike Azubọgụ, Innocent Okwuaka nakwa Chukwuemeka Okoye. Ha niile bụ ndị ndu sitere n'otu mpaghara obodo Ezinifite bụ ndị a na-ebo ebubo na ha jikọrọ aka ọnụ iji zuo ori. Oluebube Okeke bụ onye sitere ndị Nkeliọnwụ bụ onye a na-ebo ebubo na ọ dakporo otu nwata nwaanyị gbara afọ 14 n'ike ma bụrụkwa onye akabaghị pụta n'ụlọ ikpe n'ihi na akwụkwọ eji ekpe ya ikpe bụ nke a na-akọwa na a na-achọzi achọ. Ka ọ na-agwazi ABS okwu ka o kpechara ikpe gafere awa ole ma ole ka onye ji ọkwa Anambra State Chief Judge bụ Justice Anya Achebelu nọrọ kọwaa na ya bụ mmemme omenafọ bụ nke a na-esite na ya enebanye anya n'ikpe gbasatara ọtụtụ ndị mmadụ nọ n'ụlọ nga iji hụ ma enwere ike ịtọrapụ ha ma ọ bụ belata ahụhụ dịrị ha, ebe ọ kọwazikwara na nke ahụ na-enye aka iji hụ na ụlọ mkpọrọ bụ nke anaghị ejupụta na ndị mmadụ. N'aka nke ya, onye jiọkwa Deputy Controller Corrections na ya bụ Medium Security Custodial Center dị n'Agụata bụ Maazị Bram Moses Samuel nọrọ kọwaa na ya bụ njem Chief Judge bịara na ya bụ ogige bụ nke nyegara aka ibelata ọtụtụ ọnụ ndị mmadụ nọ na ya bụ ogige. Ọ gwazara ndị ahụ ritere erere na ya bụ ọbịbịa onye Chief Judge Anambra steeti ka ha gbaa mbọ hụ na ha were ihe niile akụziri ha, ọrụ niile ha mụtara na ya bụ ogige wee bụrụ ndị ezigbo mmadụ n'ọdịnihu. N'aka nke ya, onye na-ekpechitere ndị ndu obodo Ezinifite ahụ nọ n'ụlọ mkpọrọ ahụ ọnụ bụ Barrister Chinazọ Okeke nọrọ kọwaa na ya bụ Chief Judge Anambra steeti bụ onye nwere obi ebere n'iji tọrapụ ndị ọ na-ekpechiteere ikpe ka ha labagodu ma kọwazie njikere ọ dị iweta ụsịsa nye ebubo niile a na-ebo ndị ọ na-ekpere ikpe n'ụlọ ikpe n'oge dị n'iru. Site n'ogige Medium Security Custodial Center dị n'Agụata, abụ m Joseph Ogbocha maka akụkọ ụwa ABS.